onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana. Eze-Ana Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempo ọ ya adị, maka na eziokwu anwa chacha ndị ụka elighị anyị fantambaki, ndị ọcha eli anyị fantambaki. Fajasị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme, ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala ya gaba n'iru. Orochi ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa n'uruchi taa n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu onye isi nchụaja na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, ngalaba na-afụ maka administration anyị na ọdịnala Igbo. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ why you should always keep an agreement. Why you should always keep agreement. Why you should avoid it, to disappoint. Ukwekọrịta ọbụla gị na mmadụ nwere. Ọnya bụ isiokwu anyị. Nke bụ ekelego m ndị fans, friends and well wishers. Adị m sorry maka ịbịa obere late n'oge anyị schedule. Echefuna echi niile anyị ga-enwe morning lecture. Ọ ga-abụ in the morning live program. Ọ ga-abụ bido na for 9 AM. Yes. Mmesi ya bụ live morning program enwe nje maka ụka ọdịnala. Anyị na-enwe ọgbakọ ọdịnala anyị na-eme.
So maybe we may live program by 9 a.m. And I now consider either one live program during the day on Bosoka. I would like to know in the morning time, maybe between 9 and 39. I can end every Sundays. Now, I'm going to give you a idea. Then, Tata, Ejikamo, airtime, 2 network, webia. Ofubo, Airtel, 500 naira airtime. I ejikwa MTN, 500 airtime, 500 naira airtime. I bido Obaka now. Oboroge, may I number the Airtel airtime. I met with here, I okay MTN. Yes, HF Kwada. This airtime now for my fans only. Only standard benefit here, any of my fans. Yes, can load it. Yes. I'm only online now. You will load here. No network you use. Now, no network you use. Please don't try to send it to somebody else. No. Just allow it. People will still watch the program even after this live. Yes, because this program after I post on YouTube. So, over no on Facebook Live I watch it usually. Yeah, or follow the program on YouTube. We can use here. Or any double is meant for my fans only. I won't only actually qualify in a man or a follower in our page. Thank you. Now, what because I not every month now can I get in October. Okay, on 1 November, give video I work on November 6th or give video as usual. In was ye open a cholo, I the job on email, Nankuzia. More you open an abu do and not it's your agent. Send them a message in our WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Echefuna. Now Wednesdays na abu makopo say je kubioku na temple. Yes, you will visit. I kubioku one was there for this guy isegi. Kubioku using ordinary method. Yes. Then Sunday I will canceling on Abu free, but you must have appointment with me. If not, you will keep your maton erunagi. Yes. So na issue why the no but ta. Bo ihe kwesịrị ịma gbasara ọdịnala. Ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Ọdịnala Igbo does not support living a careless life. Ọdịnala Igbo dị nsọ. Ị bụrụ onye na-achọrọ iso ụzọ ọdịnala. Let me remind you. Ọdịnala Igbo believe in the law of karma. I believe na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Igbo na-atụ ya n'inu. Whatever you sow is what you reap. No shortcut. Or any world religion that supports you living careless life. Galatians 6:7. God can never be mocked. Whatever you sow is what you reap. I have read so many books across religious divide. No religious book that supports you from taking unlawfully, taking what is not yours by fire, by force, or support you from bridging agreement. This world you are seeing is governed by principles and laws, natural laws that govern this world. And if you want to be in harmony, live in harmony with the natural laws that governs the universe, you must keep the laws. That is why Jesus and Dokobia mentioned in the Bible,
according to that story. If you love me, keep my commandment. And that commandment is very simple. The commandment is very simple. Jesus maintained the natural laws. If you love yourself, message in you table, the importance of keeping agreement. If you are a business person, you enter into agreement with anybody. And that agreement is this: my brother, come, let's partner in a business. Maybe the other person is bringing the catch. Maybe you are the one that is bringing the know-how, the technical know-how. Maybe you are supposed to be the supervisor of that particular business. And you agree, both of you agreed on sharing formula. And about take care. All depends on who's where decide. A lot of time when I was traveling outside the country, that was in early 2000. Early 2000, yes, 2003 precisely. Before then, I already have an existing company, a water drilling company. It's registered with corporate affairs. It's called Paul Anthony Integrated Limited. Yes, I'm the CEO of Paul Anthony Integrated Limited. This company, we are into water drilling of boreholes. Then at that time, I was young then. I already have a drilling rig. If you know what is drilling rig, yes. So before I traveled out, I took my junior brother to some of my major clients that normally give us contracts. I know some rich men at Anambra here that my company have sink not less than 8 to 10 boreholes for one individual in their private, in their scattered ventures. Some in their private home. I know one man. I don't need to call him, because if I call his name, many of people know him. I'm the one that sank 2 boreholes in his village. One in his paternal home, and the second borehole is in his own Ebo lobby. Ebo because Nigeria or the Chamu of Media. Many houses owned as a Manawada, Inland Town, and the rest of them. So my company have sank not less than 10 boreholes for him. It's na property shown as I don't know who's other links on the side. Yes. So, but when I was traveling outside the country, I gave my brother my main phone and handed the business, the water drilling to him. With the sharing formula is this: whatever profit that comes, divide it into 3. 1 into my personal account, 1 into his own personal account, 1 to the company account to keep on maintaining the equipment. That is the agreement. Now, why I said all this for you to understand what the agreement is all about. Now, we're getting a business deal, partnership. But agreement again here, boom, maybe you don't even know what the finance, and finance the business. Then again, one with the the risk manager. Manonu Kuro Bakari Basaru the factors in the risk and the whatever, and decide on sharing certain sharing formula. Is binding on you in creation that you must obey that so-called gentleman agreement. Let me tell you the consequence of this. The business is straightforward business.
is a straightforward business, because there is difference between business and any other agreement. Yes, there is a difference between purely business and any other form of agreement. Now, if gị na mmadụ kwuru ka mmadụ ka na like mmadụ ka iwe ghọta nkụzi ọfụma, ọ bụrụ na gị na mmadụ kwuru iwe bịa gị na-ekwuo na o nwere business is China na-abịa Nigeria, maybe a container or a consignment, o wee bụrụ na unu kwuru na onye goro dị ngwa ahịa, gwa na onwe ụzọ onye gị receiver and the marketer. So all gị bụ i receive the ngwa ahịa na receive the ngwa ahịa from your own end, then market the ngwa ahịa, then return all the person the capital, then keep your own profit. Mmanya wee gbugide gị, i wee lechaa ngwa ahịa onye a, obi ekweghị, i were ngwa ahịa ile gị lụta na ego onye a jee pocket ya, cover ya, cook and book stories. What I can tell you is, remember, karma is real. Ordinary is not what you people think. Ordinary, why the early people, some people left ordinary in the past, because ordinary will tell you your sin in the face. Ordinary does not support you doing evil intentionally. Ordinary believe that whatever you sow, you must reap it. So if you need a soft landing, you go to Christianity, where they have soft landing system in order to get the multitude. Ordinary, I will tell you the truth as EZE-ANA, I will tell you the truth. Ordinary does not support anything that is uncalled for. Some people believe that they can commit murder, they can commit lots of atrocities, and they believe that by mere sharing crocodile tears in the name of blood of Jesus, or after all those shagadigas, and that the whole sin has been forgiven. It's not true. Whatever is the person your pastor, is the person your whatever, a clergyman, telling you that you can, somebody, let's say somebody can send a consignment to you, and after selling those consignments, that they got into I'm a young man, a man I know too well. He told me that there is a man in is it China? Is it China? Either China or India, he mentioned. That was years back. That used to give him credit, goods on credit. I used to give goods on credit. It's like the goods is more than a container. What? This guy sold these goods and mismanaged that money. For him, he thought he's wise. He came to me and I told him, young man, this person you are owing this money is not happy with you. Try to reach him so that two of you will have clear bargain on how you can and will be able to pay him his money. Because by the time this man met me, he have squandered that money,
that man's money. N'ihe nwere isi. Now to pay abụrụzie problem. Agreement gị na mmadụ melụ. Business abata. Gị lee let me tell you, keep your own portion. Ori ọnya rie ndọkọrọ. Ọchụgbazi ụzọ ọ ga-esi wee cover up. And I told him there is no cover up. That no peace for a sinner. Reach out to this man. Tell this man the condition. Because what this man gave you is the raw goods. And you got those goods. You cleared the container. And sold that goods from beginning to the end. Instead of you to keep that agreement and return the man's money back to him, you squander the money in living life, buga. Now, time to pay. You did not pay. What he did is to switch off your phone. I told him, he came to me, maybe to get soft land. I told him, Mr. Man, what you did is totally wrong. You don't need to change your SIM card. You don't need to switch off your phone. I can tell you, karma will find you. It can only run, but it cannot hide before karma. I know some people will not like this message, but I will tell you the truth. It's not for you to dash me money. Hold your money. I will tell you the truth. I don't mean before I'm doing okay. I will always tell you the truth, which anybody other person will not tell you. I told this man, don't stop offering your phone or changing your SIM. You need to keep talking to this man. Show him that honestly that you want to pay him his money. And start making an effort. Since he squandered the money, you have means of paying. At least you have some landed properties you can dispose and pay this man his money. This man did not do you any evil. Your father, your late father, used to do business with this man. But when your late father passed on, and you don't have money again after the burial of his father, this man still approached that white man that used to do business with his father and said, Daddy, they have an agreement that this white man will keep bringing goods for him, only for you to sow everything. And instead of you to pay this man, you change your SIM off your SIM. Before you know it, he traveled outside the country. And I told him, make an effort to pay this man. That this man is not happy. I can even see it in Alpha that this man is not happy. Make an effort to pay him. Even if it's not at once, you can be paying him gradually. There is some effort you make. This man will know that actually you want to pay him. But switching off your phone, believe in me, the man can make it any. Watch out. Instead of him, you question him. He on a barable, it a barre for one dibia to dibia. One dibia to dibia. That's all. They were king your false hope. The Hagre protect ya. That the white man cannot do anything. But the chef was here. But was I Monique and Macamuribia? Well, we are the only thing more ways that I am make an effort to pay this man, even if he's paying small. But you must calm the man's mind down, win his heart over
for him to be seeing things from your own angle. If he decides to give you more grace, so be it. It's better for you. Instead, he would like maybe a guy or a guy got you. A guy and a guy got you now. Or watch your phone here, 247 here. You are outside the country. Believe in me, as we speak. Oluze mbole jielo. Oluze mbole jielo. We'll make an effort to put this man over here. Oluze mbole jielo. Oluze no budo iba awa ba oba jara sando. Onda wa iye oda ahụ n'obodo Igbo. Ọgbọkwa ama Eze-Ana wee sị ya sị m kere ihe a ga-emesi ya na n'oge ebere bụkwara mgbagwo. Yes, because as it go to know that level, mmụọ agaghị ya aka na donjọ. Mana before, he thought no nwere ike ịda achụ aja to suppress the anger of that particular man. Never. It can never happen. Ozi a na-adara maka mmadụ. Ozi abụrụ ozi as at even 6 p.m. tonight. I'm on that this message gada. Oge mgbasialụ na-agbara ndị mmadụ afa ka message abịakwa. Sị m n'ụkọ message ka m ma akụzi taa. Watch on my Facebook followers. How man, sometimes I used to post what I would teach. Like tomorrow morning by 8, by 9 a.m. Apples go be here that has to do with the chair and so on and so forth. But this evening message, the message I bear up till this evening na what of madafa. I remember now about the message there. No, ya can Marcus. And then when only actually will save life. Can I know what you want to be? If not, I gave you no gasket. Man, it will be a pity. At that time, you want to know when I did go lifeless. He got a miserable, all in the nana. You couldn't begin when they got a quarter. I just ate to a kiss job, do you? Eto a wonkwa nwa ikwe ha ni yeme nka mi bie. That yen anonu a akpochukwo na obi gi. Onwe onye biere ngwa a trust. Never you think that you are so smart. Iri onya rie ndokoro. Oburu for honestly no nwere ihe mere ginu. They beyond doubt. Truly, no worry him again. Try to reason with that person. Let the person convince him to see the matter from your own angle. Let the person give you grace from bottom of his heart to be paying gradually. Let the person give you that grace from bottom of his heart. And make sure whatever condition the person gives, try to fulfill it. Because the person needs to be happy. And you again, before he enter any agreement with somebody, that person gave you a good word of whatever. Make sure you return the capital to the owner before you start doing buga. Be warned. Imeria. You were a ego ndi mmadụ. Gị na ndị mmadụ kpaa business. Iri ego ndị mmadụ. Gị na ndị mmadụ kpaa business. Iri ego ndị mmadụ. Think they are smart. Nke bụ eziokwu bụ na one day, monkey go market, you no come back. This karma you are seeing, some will tell you that karma is a bitch. Let me tell you, karma, law of karma, you can only run, but they cannot hide. You know why? Karma is natural laws that governs the universe.
there is nemesis that follows whoever that breach an agreement. Let me give you an example. Agreement, okay, let me give you an example. Somebody exported a goose. Or, okay, let's say somebody importing maybe a container. And they have already calculated the profit that will be in that container. And said, EZE-ANA, if this container comes in peace, and after clearing from the customer and whatever, and after selling this goods, I'm going to, let's say, offer a ram, that is a budu, to the entities of power in Ugochi to one temple. I'm just giving you an example. And I said, Mr. Man, do you already understand what he said? He said, yes. I said, okay. I want to, from China, yes, to Nigeria, yes. Okay, you can proceed. Maybe after consulting the entities of powers, it's okay, you can import. Then after importing the goods, before the goods was imported, and now I jam the altar. What the entities of powers? Let's say that Mr. Ifeanyi, no one can go here, also Egypt to China, maybe a designer or a pattern of certain goods or whatever. That normal really I am why butter at the right time. A language let you here. Not that one email, let's say 1 million naira from the container, no let's say. Out of that 1 million naira, what an auction, he would to force on Uziri, that is 100,000. Go to I do a wound or a mesaraka. The way on Ajwamia is equal to our where the entities of powers. Now go to Hodge. Now throw hands there, now go for that, go and remind her. Now why on ya can high sea. Ha make and why I now tell you don't know. And now to do wrong. I was young wife. Can buy a day when wife of flood in my hair. Can why about at the right time. Or go about a brew hot cake. More way maybe do you need now go for more don't go for why however. You were busy now came potter. Why you free here? Bugaro that container. Queen Guana, Nibuya na Port Harcourt. Within 3 weeks, you let you go and why he gets a go container back. If you just young wire, Irion, doctor. You take for no tram cheap you work. Emara. It's an ego work container with Diablos ego, Mr. Maka, or Mr. Fanny. Emara. Ili could ego more, ili more, and he give you work. You got that even. And I check how things work. Because both of them, always about to add way, but I war. Hey, the mother, Bako. Oh, yeah, but I don't want them mother way, get it in a man and one. A man called Betal. Over the eye, one of them, and Mekota. You got that? Egypt one only J there. Diego Madam. Madam, we don't want to reach and why I doctor, dear Monsieur William again. He never was here, don't worry, how man. Oh, what he said, what he on him, then wake here. Never hold him all, but don't worry, he went. He went. Oh, you thought I don't walk when you want. There, one. Do I have my war dealer? Boy, with a walk. Yet, I check a while ago. Oh, well, here I will gauge your farm. Oh, when he had a natural laws. Equal when I no came by China agreement to get a mother, he get bridge here. Yeah, he had each and anyway go with each other. He had narrated now. Now, some other bargains.
This one who the bargain numere entail the person's capital. Iri the capital rie the game. Iri the onya rie ndokoro. Nke bụ eziokwu bụ na ụdị ego a yeriwe ya. O nwere ike ọ dị ukiri rie n'ebe onye a na-akpọ ofeke. Onye a na-akpọ na mmadụ nwe ofeke. Onye a na-akpọ ofeke bụ onye amara aka ndị na-aka ekpe. Onye eriri richa ya rie front and back. Onye nọ n'ebe a wee na-akpọ blood of Jesus ndị ụka ọbịa. Jesus amazakwa because na Jesus ọ na-ekwu okwu ya does not have link in any way with him. And not chi ndị mba ọzọ. So for that reason, ọ ma enwecha effect. Yes, effect ọ ga-enwe ewu na the global natural laws that governs the universe. Yes, because whatever any man sow, so shall he reap. Yes. But if a chalk went direct link and the kwam one only get we show down. You know that, yeah? Oh, the Kanya went the model. Buronia go more. Buronia go more. Goody one go more. Onye na-agụ mmụọ bụ onye na-efe Chukwu ala nna ya. Maka na Chukwu bụ mmụọ. Ịbụrụ onye na-agụ mmụọ, ịbụkwa onye agọọrụ mmụọ. Ịbụ nwa arụsị. Ịbụ nwa entities of powers. Ịwụ apple in the God's hands. Ịwụ apple in the God's eyes. And anybody that touches you we receive brulala. And that brulala na abịa ọ ga-esi aka nri na aka ekpe. Ị ghọtara ihe ọ bụ when you commit your business n'aka the entities of powers. You know why you are suffering? One, n'aka gị nwa bụ onye na-eme business. Adị agba aka achụ ihe na-ata alụ. Commit your endeavors, commit your business, commit your plans into the hands of the entities of powers. First of all, build personal relation with the entities of powers. That's so sana. Because dibia ọbụla ga-asị ma ọ bụ onye ọbụla ga-asị ka o protect ya onye riri ngwa ahịa mmadụ na-azọ ụkwụ n'ala. Nya bụ onye riri ngwa ahịa mmadụ na-azọ ụkwụ n'ala weda ma ọ nọ n'oru ma ọ nọ n'Igbo. Maka na anaghị efuru wo the judge. Onye ka ndị Igbo na-asị na ana na-etiwu mmadụ and I will judge you past judgment. Ana bụ isi mmụọ. Ya batara I don't joke with China. Because of I have close link with land and Chukwu Nzana. Ị ghọtara ihe ana bụ. Ọ bụrụ na ị ghọtara ihe ana bụ, ị mara na ana house all the entities. Asụghị enu na ana. So they work. Dibia ọbụla ma ọ bụ onye ọbụla sịrị ka ọ lụọ ọrụ ka gị nwa nwee ego ka a ghara ịkwụwa ụgwọ ka irie ego kọntena mmadụ arụcha ọrụ iri ọnya rie ndọkọrọ. Dibia nwa na-play with fire. Ọkpọrọ nwee dibia ọkpọrọ nwee spiritualist nwere ike mmadụ bie mmadụ kọntena ilecha rie kọntena rie ego rie uru rie everything. Mmadụ ewesị ka ị lụọ ọrụ ka ị ghara ịjụ ese ego gị. Ọ bụrụ na ụdị ọrụ a na-awọkụ ị maa na onye ọya awọkụrụ uwe ofeke. Ọ bụrụ na iguru ogo ị na-azụ afịa ị kwesịrị dedicate your business into the hands of the entities of powers that governs the universe. Ka ọ ya onye si onye kwetara ekwetara ya. So kedu ka ihe esi wesi ka iri ụdị ego a? Ime ọnụ nwee business ụfọdụ dedicate to mmụọ. Ime eri wege ya business. Iri obodo ọnwụ na nwere nke ndị na-eri. Ime adị nke iyi onye yi eri we ofeke. Ofeke amụrụ ihu na aka ndị na aka ekpe. Ị nwere ike iri wee gie. Mana ya bụrụ ego onye nwere ka iyi eri. Ọnwụ onye yi eri ego ebe akọ ya dọ. Nke ọzọ ofu huku oge ebe ofu huku oge na njọ. Maka na onye anwa na-echukwa mmụọ. Onye ka njasị gị na-echukwa mmụọ na-asọ nsọ ana.
nke bụ eziokwu na onye a sigoro ka o rie ego gị ọ ga-enwe showdown. It's just a matter of time because nemesis must come. Because once your business is already in motion in the hands of the entities of powers. So anybody who wants to go there, who did it to her, the man on a choke on up one agree on. And I am a few. Can't want the name. So go on here, name a business. Try to commit your business in the hands of the entities of powers. Because Hagabwanya that oversees the business you are doing. Manobu ni meronka. You even know if your business is not interested in the hands of the entities of powers. The world we are living today, when they believe no, I don't come at the high we are broken. But I'm going to raise broken. One day, one kid will go market to go to the top. Because you make a lady go for a free man, don't want you here, here. I better call you Jimmy. Or blow to do better than everyone. A happy I have taboo. It's a key to everyone. You know that, avoid it. Anyone go mad to your no job. Me, especially when mother be the young wire. Is it there? Obi the Ungwaha, you let a young wire, ye again. Now what he get? You follow what he keeps your coupe. If one be a container, let your container. You will again at war. There's the island academia from one Libya to the one Libya, one Libya to the Libya. Get again at all. Okay, what P. I an call Wapo most yellow and an egg or the possible. Come one he name. Come to a day of our was well. Koga Bobo with even a all or one of my spiritualist nearly all. A man not around with you. It's just a matter of time. A man you will come back to square one. Let me tell you what is happening. I want to go 1 year. If you look at the letter, Iriego, Bisiego, Magen, Irionia, Megade, Bien Doctor, Odoke, and free. Idea man not free. In a member, it is selfish. And here it is what selfish hammer. I want to get on your Libya in the Kuroku. He in a member, Ejubia. Ọgwa no nwere mmụọ na-agbaga ụgwọ mmụọ ga-ere aka n'okwu isi akịrị ihe a ga-eme ọ sị gị weta ebulu weta efi weta nkewa ka achụ aja ka agbapụ mmụọ anya n'ebe ị nọ ọrụ ka ọ na-eri go agwa nke bụ eziokwu ọ bụghị n'izu ome n'ọnwa onye ị na-eri ego eburu ana na biznes ya dị n'aka mmụọ ma ọ n'ọkụrụ mmụọ mbamba na biznes ya dị harmonized n'aka mmụọ ihe na-eme trash agwa nke bụ eziokwu ihe onye a na-emere gị bụ time ọ na-abayịrị gị you can only run but you cannot hide ịghọtara ya ihe ọ ga-eme ewe ruo inye ya ego anwa ọ dara gị egote ị na-agba gota eburu ma ọ wee fiewa oluo ihe ọ na-eme ewe appealing ihe ọ na-eme ewe oluo na mmụọ o mewe case for you case ọ na-eme n'ebe ị nọ bụ na gịnị nwa mere nke nwa mere nke ogbuo efie ma ọ gbuo ebunu ya ụmụ mmụọ dịchaa highest na-eme case adjournment another time a month 2 months pụtarakwa n'afa idekwajekwajekwa na dibịa ọzọ highest adakwaghị adapụkwa gị ego ebunu ma ọ ego efu efi igbukwa agbakwa nkịtị after a month 2 months ọ pụtarakwa n'afa ihe egbukata efi ego ahụ ị natara onye anwa ya agwụ ma ndị wayo ị gara ada n'aka ndị wayo because ihe mere ya bụ na mmụọ akụwago aja ije
ị na-aghafụsi ego ọ dị ka o nwere keesi mmadụ ya ahụ inwe na kọt ịmara na ị nwere fine case onye gị na ya nwere dị kesi nwere ike nwee ego na-ekere ego na-eme nka the worst he can do is ide enweta adjournment and adjoin the case but one day a ga-enye the judgment etu a ka ọ dị n'ọrụ mmụọ onwe onye riri biznes ya dị ego ngwaahịa ya nke bụ eziokwu na ịma na free ihe ga-eme ka ị na free na ezigbo free bụ ga eme uru wuto onye a kama gwasị etu ị ga-esi na akwa o mee ya accept better for you mana onye ọbụla sịrị ka ị lụọ ọrụ ka ị gbapụ ya anya na-akọ akụkọ ịkọja anya ọ na-agbapụ ya onye agbapụwa anya awụ ofeke ka ọ ya agbapụwa anya maka na ihe wụ ofeke bụ mmadụ ịkwụsị ọsọ ya nwere nke ọma maka na akwụkwọ Hosea 4:6 na my people are suffering because of lack of wisdom, lack of vision and ignorance. Onye ọya anaghị free na ya bụ onye nwere nke ọma mana onye ọbụla nwere nke ọma ma ihe a na-eme ọma anaghị free oruo n'aka onye ọma na free maka oruo n'aka onye anwa ọfụ na ọma na free onye ọya na free bụ onye nwere mmadụ ma onye nwere mmụọ ọkụ ya na-azụ ya ka a na-akpọ ofeke otu esi nwe nne nwe nna n'ụwa anọfan etu a ka esi nwee na mmụọ o nwere ndị nwere mmụọ na-aba aka ha ọ dị ndị ahụ bụrụ onye ụlọ ka a na-amara ọgụ na mkpụ n'ala ọnyịdo ndị Igbo onye mechaa ihe a niile gbucha ebulu ma ọ gbuo efi ata after a month 2 months tọọ n'afa ezigbo dibịa na-agba afa ya agwa gị na nkwere mmụọ na-agbaghị ụgwọ mmụọ na-atụghị anya ekere n'aka ijekwa gbuo ori anụ ị na-aba anyị taa kana oli rọrị ka nọ haid o nwere ebe ha ga-anaruo gị onye ahụ imegidozie dibịa agbara gị afasị na nwazụ gị ọzọ ya ma ya eme ya na mmụọ na onwe ị na-egbu egbu ma ọ wee fi wee na-aba anyị time that no longer happy with that situation ịghọtara ya ịmara ya time is up and no nwere time ọ ya bụ mmụọ ka ize aka n'ukwu ịmara na-enogo na point of no return ka m bunyezie gị uche ịghọtara ya mmecha mba ebu onye na-eme biznes and ịma na gị na mmadụ mere agreement bụ ihe ngwaahịa olecha ngwaahịa rie ọja rie ndọkọrọ mma ebunye gị uche gwaghị ihe ya eme ya ka o kwere na ọ na-eme ma bifo anyị gaa n'iru ka m kpọgoro recharge card Airtel sorry yes Airtel recharge card ka m kpọgoro ya mbọsị ya emechizi akpọ MTN ọ bụrụ na ịbụ onye na-use Airtel recharge card and they were one of my fans on YouTube or Facebook, you can get this airtime for Airtel 0804 92 48 24 60 29 28. I repeat 0804 92 48 24 60 29 28. Let me repeat it again for the last time. 0804 92 48 24 60 29 28. That is for Airtel airtime. Ka anyị gawakwa n'iru bifo anyị mechizie program akpọ nke MTN ka m gwa gị ihe na-emenụ ọ bụrụ na ese ka ije kpọta mee ihe na be dibịa instead of ije mee arrangement etu ihe esi kwụgbo onye iji ụgwọ ị na-achọ etu ihe esi lụọ ọrụ ka ibupụ ya uche nwere uche ị na-ebupụ ya onye ị ga-ebupụ uche wee ofeke mana ezigbo onye ọdịnala na-asọ nsọ ana na-arụ ọrụ ya na-echukwa mmụọ onye na-eso nwere mmụọ na-egburu anụ mmụọ na-akụrụ mba nwanne nwere ihe riwe gị cure id mark my word ife ọsọkwa ọsọ na-egbu efi every month
imeriwe gị efe ị na-egbu ugbu just matter of time o nwere ebe ị ya achụrụ a ihe emerụ datin ndị a na-edu gị gosi ndị mmụọ a na-edu gị asị gị nwoke nwa dị fọdụ anyị ga-eme na petition is coming against you and there is nothing you can do, go and settle with the person. Immediately eme na police o wee ebe anyị eduru ogi even my court agwụrụ je mee out of court this settlement, peaceful settlement. Ka m gwa gị echi inwudo onye dị etu a ọ bụ na arụsị obodo ka ị chọrọ iyuzu ije na arụsị obodo ka mbido Ugochi chaa arụsị obodo ị chọrọ ije na ya chọọ ụzọ arụsị na-abụ maọbụ ịtọ ụzọ arụsị na-abụ maọbụ ịtọ maọbụ ebe ị nọ denụ jee gboro mmụọ ndị anọ gwa ha jee gbara ụgwọ gị emechaa ịgụcha ya ịgwa ha na ọ bụrụ na onye akwụọ ụgwọ gị ị ga-abịa gburu ya ebu jee gboro mmụọ niile a ọ bụgoro nọọ ọkụkọ ị nwere jee gboro fancha one by one ijekwa the same petition imechaa ya nye ga after like 1 month inwe ego ebu kwere ebu weda ma ifugo onye ama ọ na-efu ya jee were eburu jee gboro mmụọ ndị a ikwere nkwa nwere ike jee n'ụzọ mmụọ na-amụ mmụọ ịtọ ọtara ya the more ha dị plenty the more dị very easy ịga ihe aka maka ọ na ọ dị ka ọkụkọ a na-achụ na compound adị mmadụ ịtọ na-achụ ofu ọkụkọ anyị enwudie ọgwa na mmụọ ha dịkwa ume dị ka mmadụ 10 na-achụ ofu ọkụkọ ịfụ na anyị nwude sharp sharp so ị ga-eme bụ ije mechaa nnọọ ihe dị na ya olejie mmụọ nke a na-achụ ya mmụọ nke a na-achụ ya mmụọ nka ọ dịka ebe a na-achụ oke ọba adị ndị mba 10 na-achụ ofu oke ọba na ofu kọmpaụnd ụfọdụ ga-aka akparịa ịghọtara ya ebughi ngị uche na ọ bụkwa na ihe ejewo na-arụchi obodo ụnụ then ọ bụrụ ihe dịka temple like Ugochi tụọ na temple anyị nwere up to arụsị 10 yes nke ọ na nwere ihe ọ na-alụ mana arụsị bụ arụsị arụsị bụ arụsị abụrụ na mgbe ị na-anụ ọgụ eji ọfọ anụ yes ihe ị ga-eme ihe bụ nwee ike ịbịa na tempụl tụọ ya na arụsị ịtọ jeje na arụsị ndị ọzọ niile je walụ ha ọjị gwa ha ihe iji maka ya wee bịa ọsọ ọjị ka anyị agwarụ ndị ọzọ chọzie ịtọ ndị ga-eje nya bụ ọgụ gbuoro ha anụ ole jie eji ọsọ a matter of time ọ ga-eji ọfọ anụ ọsọ gwa ya na onye ahụ jee n'afọ anyị agwa ya na onwere ebe eji mmụọ achụ ya ọsọ gwa ya jee na mmụọ ọzọ jee na-egbu efi ihe ọ na-eme ihe awụ you can just run but you cannot hide it just matter of time ọ ga-ere ji ọnwa oge ị ga-egburuzie ihe a ejiwe chọrọ ịgwa gị eziokwu ya asị nwanne ihe ị na-egbe nwe uru ọbara maka na their days are numbered ihe nye na-abịa the mmụọ si na-agbawa ụgwọ they are closing the gap ife a na-eme ka nkọwarụ gị etu mmụọ si alụ mana ụfọdụ ime na-agba ka arụsị si alụ ọrụ ife ọ ga-eme bụ ọ bụrụ na anụ ahụ ị na-eji egburu ndị a ka mmụọ ndị anyị na-egburu anụ fọm difensi n'ebe nọkwa eziokwu ọnya ahụ ya plan mmụọ ndị a ezigbo mmụọ ndị a na-alụ ọrụ na-emente kama ga-eje dị a ịma ihe etu esi ekpe na mmadụ esi ekpe na mmụọ ha ga-ejekwu mmụọ ndị ahụ ị na-egburu anụ jee gwa ha na ha bịara because of case so person business deal o nwere with so person na-ebigheri ngwa ahịa olecha rie ego rie ọnya rie ndọkọ a na-ekpe ikpe etu esi ekpe na mmụọ mmadụ ka esi ekpe na mmụọ ndị ọzọ ahụ ya sị ya na onye a nọbụ ka gbuo efi were na-ayọ for protection ewesị ya yes o gburu efi yes mana na ihe o mere na o bridge trust and na agwọ ọkpalụ has severe consequence with even the owner of that goes to trust another person in future
Therefore, Obrijiri, the law of trust in creation. And the Omelo ga bu a way huge setback na other people. No, here would that. Here, the Mona, when a Madagacha and Ogwe, see Ogwe Megere, Ogwe Bajia. And that's logic in a more, yes. I just hear to one idea, we will withdraw. Makana, I got Fuzina, only do, but I know keep on much. Now, more, yes. Now, man, no keep on. You are more withdraw the support on the person. So, only one agent, James. Only go not is gonna na more ade protest go to to or but you got a more. You got a more the board here with more board heavy. More board heavy, I black world. Then they complain that there's more. All have edition up, but I don't know that was a coup. Much very also a batiaka. He got the more Makada only half on half na you every day on a walk with the one. Okay, to if I okay, example, if I okay, can mean not can website example. If I okay, say the one only idea, if I okay, let's idea or the idea, no, I can walk here. The one have bell. It's got as long as the ha keep remind her. One day, my own jaguar, chef for all your one chef for jaguar added is okay, but you. I think one of guy, man. You will give you don't need the gear. Feel on it, I go free. Man, I only the young graph and a chef, okay, man. So therefore, can a press for a bobo. They're in, they're out. But I don't want to worry a nego. We can add to buy, then they put on it. I won't everyone get a very easy. Ever here on the put on one day. I gave only more depending on the more did or more I did. Or we don't go to make creep business wise. Make creep we are finances. And now you can hear them in your kitchen or we go only Diego Marajaki Foundation in the village. If I make foundation like a foundation, you are added to you. Wow. Foundation I got it. So, if you have foundation, I email cannot even save you. Makana buy any you foundation. Even foundation, it's not on the village, you know, many finish you don't know. As on make a time, we make a time. We had in finish that house. Makana one day they complain, they will start clapping you gradually. They will tell you second, they will tell you around, they will tell you what I can read the hour. I'll join. Well, but don't wait and we will be for the cheap. By then, I creep or buy it up. Who said in us and even on all that I got away? I creep or say, I creep or we will get you for the year. Oh, 4 years, all of ya money now. What I creep or I want way holiday now. This is that the bad Lord Alatana. But he will make it. He will too. Mekata kare nke wazo we karia dotaya obola di bi arotare man ihe dey so ka because of mpuru otoro email and they show remorse boda and me gon kemi kan ko eziokwu di bi oza ya agwa di bi ana na dey ga ma agwa ya mana isa na agwa maka na adi mi mo ga bia n'oke I nwere obola ego you don't give me money. Yes, I don't need that type of money. Ọbụrụ na ihe na-achọ ịgwa gị bụ na dibịa ọbụla na-alụ ọrụ na-asị gị rie ngwa ahịa mmadụ rie ọnya rie ndọkọrọ na anaghị ego gị. I can tell you for sure. O nwere ebe ihe achụrụ aja dati ya aja na ego anyị na-enye abụ nonsense and ịma ihe ọnwụ ọgwụ eji ọfọ wee na-anụ. O nwere ihe na-akpọ natural laws that governs the universe. O nwere ihe a na-akpọ karma. O nwere ihe a na-akpọ nemesis. Ntaramahụhụ so mmekọta mmadụ na so esi gonna kesi na ọka ije gbuo mmụọ ọzọ anụ instead of that where that money na-akwụ onye iju ubi ya gradually mana ọ bụrụ truly imere gị na mmadụ mere agreement ime business truly o rizuo gị ma ọ bụ na ọkụkọ ọgbụgba agba ma ọ na-enwere something dị genuine. Believe me, intentionally your plan was not to eat the person's money.
On what you I have, but on where I first see them, it's why it's why it's warehouse or whatever. Cow natural things. Mana, cow, what you got at 2 hours, how many hiccups, mana, cow ditcher. Mana, and cable and mother, they said the rigging wire. Even I do your G or do, or open them again, now pimbas. Barney said the wrong way he would tackle you, being why he in a Chinese. Ibualo. The mother I got my one then Ibualo. And then Bumpio as old Gabioa, he had asked no one uncle in that village. We can ask no village in that cost, no village in now. I need look at them. Get your catch in our Tunaga. Make sure now for the head to our draw. I want to profit to any kitchen, but I can't need the capital. The more I saw some of the distance, maybe go young for Nima, I would give my corners any barrier. We're going high BP on the bank and actually only high BP on work. And but then I do. So, here not we can only run, cannot hide. Esekwana, Kide me ni we more than the way. On one day, we're going to be care. No one can go each and only home. I don't have mango on a motor. And the only year I will engage your fan. Engage your fan. Macania and email away only payment of mother as in it won't eat the womb or kind of come. What walking will offer. Open email go the headed to her. Below tar, maybe the station. I want the money he gave a chat. I'm now was a back of the idea. Kamaraka is will bring the peace between you and the whoever you go gear. All more nature they through the nature they put this money. I can reach out to the person you work. You put your term gauge now under the condition nature they put the money. Man, over need they go mad intentional money be done why he reach and why. Please don't come to EZE-ANA. Go and pay. Makan kebe you could not open a journey mark when I will not be beyond your yen doctor. One day, be careful. Because that most of what we go for. Most of what we go for. He met on your soul. What goes around comes around. Garbage in, garbage out. Darling, can pour the second airtime for MTN users. This second one I'm about to call today now is for MTN users. So if you are MTN user, again, 8076 291176. I repeat, 8076 291176. Let me call it for the third time. 8076 291176. Ejim n'aka na ọnụ nọmba bọọlụ ọ for MTN. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na o nwere onye iriri ego biri ngwa ahịa iricha ngwa ahịa onye ile ngwa ahịa onye ahụ rie ego whether mgbe nọ Nigeria mgbe nọ outside the country, as long as ebe nọ na anwụ na chi ya, as long as ebe nọ n'ikuku na-eku di a ike Chukwu okike ga-eru di a. Ọ bụ sieli na ike gwọ ọgwụ agwụgwọ gị na ị chọrọ ikwu onye agwụgwọ ya honestly, then ihe ị ga-eme bụ nwee ike ịchatị m menyere gị aka ikwuote m si ihe eji wee kwụ weta kọntaktị onye ọ bụ gị na ya ka anyị wee ka obi emetuo ka ọ na-ewedata ya terms na ọ bụrụ na ị nwere reasonable terms. Ọ bụkwa onwe terms bụ not acceptable. Onwe terms ga-abụ na that terms ma na ịchọrọ ịkwụ the money, ịchọrọ ịgbadi that money.
I will help you to bring peace between if you are sincere. But only when please don't come. Nwa ajụ na nkuzi ma ọ bụ ihe ọ bụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo. Send them message. Esikwa na ọ bụrụ na nọ ebe onye a jere owu ndị na-akpọ mmadụ na-atụrụ ya n'arụsị. Enwere arụsị a ga-atụ na ya akpọghị na fon. Mana arụsị emeghị ihe niile. Ite isi n'ime ya. Nwekwa ndị nke na-akpọ na fon mana nke ịkpọ na fon adịghị ewuzi. Ọtụtụ ahịa akpọghị na fon mana anyị emechachaghị ihe niile. So ịkpakwana anya akpọghị na fon esikwana n'ime eje ebe ị ma na-ebibi ike maka ndụ gị. Nwere ike si na ọka ije gbuoro mmụọ ndị ọzọ anụ. Adị m ekwu maka nke ndị ufeki. O nkwara ndị ufeki. Yes. O nwere ndị ufeki. O nwere ndị nwere ike ịkpọ ndị wayo. Ndị wayo nwere ike ịkpọ gị na fon. Maka o nwere ofu onye o mere na-erechasị ya na ndị ahụ ndị wayo. Onye akwụkwọ enwere ọ bọkwara ya. Ọ bụ ọdịshi young man si ya na nwere ndị pụtara complain ya na arụsị ya. Ka ọ bịa kwuru ọnụ ya. Ọ es. Ya atụ ya na arụsị. Gbasịa afọ efu na onwere arụsị adị involved anytime. Onye awụ onye wayo. Onye awụ onye wayo awa ihe ọ ya eme. Awụ onye wayo anụ onye wayo ka ọ bụ. Ọ mara ihe ọ ya eme ya mere. I'm truly only home. Maka na ọ wayo. Mana ọ bụrụ onye dị sincere. Onye bụ sincere. Ozie na agbagoro na phone. Ozie na adị straight. Yes. Mana onye ọbụla ya achọ ka gị na-eba gị edwa na phone. Ọwọkọ. Sincere one will ask you to come. Ịghọtara na ọ bụ ndị na-agba akpọ. Ya gasị ya. So iwe ajụ na nkuzi ya send them message na WhatsApp 0805-7837-672 0805-7837-672. Echefukwana na echi niile na m gawa Ogbuefi ga-ana ya by 9 a.m. I have morning section. It means that be tomorrow's morning spoon. Cause kwara ndị ya dị ọnụ. Maka nke morning na ọ ga-boom. Adara ya gazie na ọfọ. I don't believe it. Garden, it's in 9 a.m.